Anyị egwela wuchie n'ọzọ kpọmkwem n'oge aṅụrị nketa n'ezi ya isiokwu njikwa mbeketa mbụ isiokwu gbara ọkpụrụkpụ bụkwa isiokwu ga-abara onye ọbụla uru abụ ya bụ ndị ụmụ agbọghọ na ụmụ okoro ndị ga na-amalite isiokwu nketa akwanụ ya bụ ihe ahụ gbasara na nke ahụ ndị oyibo na-akpọ blind dates ya bụ ndị ahụ ha afụba onwe ha nke mbụ ya ga-abụ ma ga-abụ ndị fụtara onwe ha na soshal midia. Ihe a bụ ihe gbasara ya bụ uru dị n'ime ya na ọghọm dị n'ime ya. Isiokwu anyị ga-anọkwa n'ime ya bụ nke ha na-akpọ blind date ya bụ ihe ọghọm na ihe mba uru dị n'ime ya. So ajụjụ anyị na-ajụ ugbu a keta ajụjụ nke mbụ were bụrụ ya sị ị nwere ike ịfụta ma ọ ga-abụ imit onye ga-abụrụ di gị ma ọ ga-abụ na nwunye gị na soshal midia. Nke ahụ were abụrụ ajụjụ nke mbụ. Nke abụọ bụ sị o nwere ihe ọghọm dị n'ime ya. Nke a bụ ajụjụ nke abụọ mana ị na-ajụkwa dịka m si na-ajụ ihe ndị a mana nke mbụ ka hapụ nọ n'ichefu m ga-asị gị nke a bụ 100% na ị nwere ike imiti onye ga-abụ di gị ma ọ ga-abụ na nwunye gị na soshal midia. Mana nke abụọ were bụrụ ajụjụ nke ahụ sị o nwere ihe ọghọm dị n'ime ya. Ihe ọghọm dị n'ime ya ọ bụrụ ibu ejọ m ga-asị na 50-50 ọ ga-abụ 50-50 because nke a were bụrụ ya abịazi n'obodo ugbu a bụzi n'Afrịka anyị anụtala ihe ajụjụ ha azin ihe akụkọ ọjọọ ha dị iche iche gbasara ya ọkachasị nke igbu mmadụ ụfọdụ were bụrụ ịba mmadụ n'ike ya bụrụ ka a na-akpọ rape na ihe ndị ọzọ ha dị iche iche. Mana ọghọm na-abịakarị n'ihe a na-aka adịkarị n'ebe ụmụ nwaanyị nọ. Ụmụ nwaanyị na-aka enwetarị ihe ọghọm dị n'ime ya. Ajụjụ nke ịtọ ga-abụsị o nwere ajụjụ ị kwesịrị ịjụ tutu jekwuru onye nke ahụ bụ onye metiri na soshal midia. Nke ahụ bụ ajụjụ ọzọ. O nwere ajụjụ ha ị kwesịrị ịjụ. Nke ajụjụ ọzọ were bụkwanụ kedu ajụjụ ndị a nke abịa so ndị na-asa ya nke a bụ n'sị o nwere ajụjụ ha ị kwesịrị ịjụ. Ihe isi ị kwesịrị ịjụ ajụjụ tutu ije ndị Igbo sị a na-ajụgbo eme gịnị ijugbo iwere erima. Ajụjụ nke mbụ ị ga-ajụ onwe gị bụ sị ị ga-ajụgodi mbụ jụta ebe onye ahụ si ọfụma yes o eziokwu na gịnị abụọ unu eme gị na chatin nọ na-akwarịkọta na-akpa nkata na soshal midia na-akpa na-eje yes nke a so na ya. Mana mgbe ahụ onye ahụ ga-eme gị invite si gị bịa ị ga-agbalị nnọọ ka ejute ya si ya kedu ebe ahụ bụ kpọmkwem ebe ị ga-abịa n'ihi na ọtụtụ ndị ha bụ ndị nke ahụ na-echọrọ bụ ihe ọjọọ n'obi ga-asị gị don't worry bịa irute ebe dị otu a ịkpọọ m mba ekwere m nke a. Ị ga-ajụta exactly nwoke m kedu ebe ahụ bụ ebe m kwesịrị ịbịa. Mana ihe a bụ ndụmọdụ m na-enye gị ma ọ bụrụ sị na ị ga-agarịrị ọ bụrụ sị na ọ batazie sị na ị ga-agarịrị ihe a bụ ajụjụ ị ga-ajụ then ị gazie emezie research that place. M ga-ajụ ọzọ bụ o nwere ihe kwesịrị ime tutu ijie. Yes n'ezie o nwere ihe kwesịrị ime. Nke a bụ na ị ga-agwa onye agbata obi gị ị ga-agwa ya ihe gbasara onye ahụ ịchọ eje. Ị ga-agwa ha ọfụma ihe gbasara onye ahụ ọ dịkarịa ịkpọrọ mmadụ 2 na 3 were jebe ọzọ were bụkwarasị ọ na-aga ebe ndị mmadụ juru eju ya bụ nke ha na-akpọ public place na-awụghị private place ma ọ ga-abụ mmadụ asị gị na ịbịa na hotel no isi onye dị mba ma ọ ga-abịa bịagoro n'ụlọ mba. Ndị Igbo si na a na-esi n'ụlọ megịrị mara mma were fụọ ama a na-eji waya ara ofe dị ọkụ mkpọwu ozugbo ka ị ga-epu ụzọ nnọọ gbara jewe n'ụlọ onye dị otu a gaa jegoro na public place ga-emiti onye dị otu a. Mgbe ị ga na-abịazi gaa jụọ ya ajụjụ ihe gbasara onwe ya kedu ebe ọ na-arụ ọrụ kedu ihe ọ na-eme ọ bụrụ na-agụ akwụkwọ kedu ebe ọ na-agụ akwụkwọ so nwere tins ị kwesịrị ịjụ nnọọ were jụọ ihe gbasara onye dị otu ahụ. Mgbe ahụ nnụnụ ga-ebido nnọọ were na-akpa nkata na-eji gaa na-ajụjụ ya ajụjụ ha dị iche iche. Ọ bụghị nnọọ ga-ewere nnọọ ọrụzie ihe a na-ara ihe ọrịa ma ga-abụ ihe oriri ga-ewerezie erifuzie onwe gị chefuo ihe isi nnọọ were bịa. So mgbe ahụ ị ga-afụ onye ahụ nnọọ gabele onye ahụ nnọọ bịa foto onye ahụ dị ya bụ nke ahụ ndị oyibo na-akpọ appearance ya ọ ga-egosi gị n'ihe gbasara onye a then ajụjụ ị ga-ajụ na-ajụ gbasara onye a ga-emekwe gị nnọọ ga-ewere matakwa ihe ndị gbasara ya. Mana m na-asịkwa ndị mmadụ mgbe ụfọ ọ bụrụ nke na-eje far place ma ebe dị ezigbote anya ọ dịkara possible nnọọ ọrụ police ga-agwatụ ha yes because o nwere some things ị kwesịrị ime ọrụ police ma security ga-agwa ha n'ihe gbasara your movement gwa ha onye iche agaje
ọrụ the picture of the person ga-egosi ya ihe picture onye ahụ chọrọ na-agachi ọ bara uru because ọ nke a ka a na-akpọ for security reason n'okwu oyibo. Biko anyị ga-agbalị nnọọ duo onwe anyị ọdụ ọ kachasị njọ n'ebe ụmụ nwaanyị nọ. Ebe ụmụ nwaanyị ndị biko anyị bịakwana ndị a na-egbu egbu a na-aka egbu ụmụ nwaanyị na nke taa. Yes, nke a bụ eziokwu dị n'ime ya. Ọrịa ka ahụ nnọọ esi na o nwere ebe afọrọ egbu nwatakịrị nwoke dị otu a cha ya pas ọ na-awụkarị ụmụ nwaanyị mana nke a bụ ndị na-enweta onwe na social media maka blind dates. Okay, for ya like somebody one time si na na mmadụ akpọ ya were buzie wrong number the person asị ya iwere ndị ote from there ha bịazie bịa kọwazie nke nwoke abịazie nwetazie nke nwaanyị eje rutezie ebe a o were buzie ihe ọzọ. So ihe ndị a bụ ihe ga-agba nnọọ ka anyị na-agbalị nnọọ na-egbochi ihe dị otu a n'ihi na ibi na akwụkwọ nsọ kwuru ya ekwu were si na ọ na-enyere onye na-enyere onwe ya gịnị aka. Ọ bụ ịnọ n'ime olu tipụta aka gị mmadụ wee marasị na onye a nidiri enyemaka. So ị ga-agba mbọ nnọọ ka ị na-agbalị na-egbochi ndụ gị na-egbochi ihe ọjọọ ka akụkọ ọjọọ hapụ n'irute n'ebe ị nọ. Mana m na-ekwukwu ya na-agbusi ike biko ka anyị duo nwaanyị ọdụ abụ Krismas eruo ego ịma ka Krismas bụ oge a na-eji nnọọ na akụkọ ọjọọ ha dị iche iche. So biko ụmụ nwaanyị ibe m unu biko nnọọ achara onwe unu anya asịkwa m unu nnọọ unu ejela gaa imiti onye unu nwetara na social media ya nga blind date. Mana isiokwu anyị kpụ n'ọnụ wee bụkwara isiokwu ya bụ nnọọ ihe gbasara blind date, ihe gbasara ọghọm dị n'ime ya na ihe nrite dị n'ime ya. Mana o were gburugburu ya ụfọdụ ndị emitela di ha maọbụ nwunye ha na ihe gbasara blind date ya na social media ha were jee ihe niile were bụrụ ihe wọkụrụ ọfụma gaa nke ọma. Ụfọdụ were mitiekwa ndị ya bụ ndị ha ga-eso nnọọ na-eme biznes ya were gakwa ọfụma. Anyị were nnọọ were laghachi ndị ọma ọ dịrị nwaanyị nọ n'isiokwu agbụkwa isiokwu ị ga-eji nnọọ were mụta ihe ma nnọọ were duo onwe gị ọdụ. Abụ na Krismas ya ga na-abịa n'ihi na ọtụtụ akụkọ ọjọọ ha ewere meele. Ndị na another one bụ ihe gbasakwa this blind date anyị ga na-ekwu okwu ya bụkwa ya bụ ndị na-eme biznes ndị na-esite na online ji eme deliver. Ihe a bụkwa ihe ọzọ gbasakwara unu ihe niile tụjakwa na blind date ya na-ekwukwa okwu ya. Like nwatakịrị nwaanyị kwuru bịa nnọọ bịa kwuo ihe ọ fụtara na oge na-adịrị anya. Nwatakịrị nwaanyị na-asị ya ma ọ bịa wetara ya ngwaahịa na hotel dị otu a wetara ya ngwaahịa mana o were bụzie ewu na the girl bịazi na-anụzi olu ọzọ n'azụ bụzi olu nwoke na-asị ya kedu mgbe ọsọ ga-abịa nke a ma the girl ewere kpaa maasị ifu n'ọnụrụ. The girl si ya ejire nnọọ jite na the hotel ha si ya bịa rute na reception na ọ dị ebe ahụ ọwazie eke nwaanyị si ya na ya erutego na reception si ya gbatuo ala bịa were ngwaahịa ya chọrọ delivera ya. The girl asị gbagote elu. So nwatakịrị nwoke akwa na-ajụkwa esi ya ma o megide ma ọ try your best ya nnọọ ka nwatakịrị nwaanyị mgbe nwere gbagote elu anya ọ bụ na gbagotere elu ahụ o nweghị onye ọzọ gala ama ihe gala emenụ emegide try ikike oke ha nwere try nọ try ya o were bụrụzie na nke nwaanyị okweghị agbagote elu ha ya sizie ya well ọ bụrụ na ị ga-agbagote elu wetara m ihe m chọrọ igo gị gaalawa nọ na gaalawa ịmakwa na ọkwa ego gị. Nke nwaanyị asị ya na ọ ga-agbagote elu ịfụrụnia ọ bụrụ na onwe gị uche were gbagoro elu ahụ ma ọ ga-abụ na ọnụghị olu nwoke ahụ nọ na-anye the girl expo ihe ọ ga-agwa onye dị otu a ya were gbagoro elu onye nwere ka bịa nụọzie akụkọ ọzọ dị iche iche. So ihe m na-agwa onye ọbụla onye ukwu ma onye nta tutu ị na-eje n'ihe gbasara blind date biko ịsa anya gị mmiri